kedu ka unu si wee gbu ya okwu anyị na-ekwu kịta na force ga force ọ ya na-ekwusi okwu ike na-ekwusi okwu ike ọ bịara ya ebe ka ya ji gbu ese kedu ka unu si wee gbu ya na-ekwusi okwu ike ka ebe ịgbalị ka ebe kodo ịgbalị egbe kodo onye wee tiru gị enu kedu ka unu si wee gbu ya kodo ịgbalị egbe na-ekwusi okwu ike a na force ga force ọ ya na-ekwu eziokwu ka isi wee gbu ya egbe onye ka unu dị n'ebe ka ịgbalị egbe then mgbe ịgbalị egbe gịnị mee kedu ebe arụ ya nọ kedu ebe ọ dị kedu ebe unu nili ya na-ekwusi okwu ike o nwere ihe ewepụ n'arụ ya na-ekwusi okwu ike kedu ewepụ aka ya na ọbịa kedu ebe aka ya na ọbịa dị o nwee onye ọzọ unu na ya na-alụ ọlụ anụnwa o nwere onye ọzọ na-ekwu na anya na kamera a na force ga force ka ị na-ekwu eziokwu ọ ya na-ekwu eziokwu o nwere onye ọzọ unu na ya na-alụ ọlụ anụnwa mmadụ one ka unu dị unu agbalị ndụ n'ọlụ anụnwa unu na-alụ unu agbalị ndụ n'ọlụ a unu na-alụ kedu ebe unu je wee gba ndụ ahụ kedu ndụ unu gbalụ ụda ịnya ọmakwala ife unu mere ọ ife na-akọwa bụ na ụda ịnya mala ife unu mere unu akọlịa na unu gburu mmadụ mgbe unu kọlịa ka ife o mee kedu ife ọzọ den ndụ unu gbalị one ka unu dị wee gba ndụ afọ Igbo mmadụ dị n'ụkpa na ụra egbu ahụ o nwere omere